Igbo ọma na-ege ntị, ụtụtụ ọma nụ. Ọkwa nwaada Angel Chicks Vibes TV na-ekwu. Biko nụ n'ụtụtụ ọnụnwa, okwu anyị kpụ n'ọnụ bụ ihe ọjọọ. Mana tupu anyị abanye n'okwu a, biko asị m ka nri ọrụ rọsie unu ike. Ọnụ ọ bụ ụmụnne m, biko nụ n'ihi ịhụnanya unu nwere n'ebe chanel anyị nọ, biko ka unu nyere anyị aka tụsa ozi a ma tinyekwasịrị anyị aka na share button, biko ka narị ụlọ, biko na-emego. Okwu akpụ n'ọnụ n'ụtụtụ a bụ ihe ọjọọ. Kedu ihe bụ ihe ọjọọ? Ihe ọjọọ bụ mgbe mmadụ mere ihe na-adịghị mma, mgbe mmadụ mere ihe na-ekwesịghị ekwesị, ihe na-anaghị adaịta n'anya, ọ bụ ihe ọjọọ, wee ịkpa agwa ọjọọ. Mana kwụnụ makwa ofu ihe m na-agaghị ekwu bụ na ihe ụfọdụ ndị mmadụ na-ahụta dịka ihe ọjọọ, na mpaghara ala ndị ọzọ ha na-ahụta ya ka ihe ọjọọ, ha na-ahụta ya ka ihe ọma. Mgbe kwuru mgbe mmadụ nwere ike kwuo ihe ọma, mana na ntị ndị nụrụ ihe ahụ, ọ dara ha ka ihe ọjọọ na ntị site na ụda olu onye ahụ. I nwere ike sị mmadụ, nne biko sike n'ebe a pụọ, ọ nna biko sike n'ebe a pụọ, nna biko zie anyị azụ gị. Ka ị mana ihe ị na-asị onye ahụ bụ ya ji nwayọọ binye pụọ. Mana mgbe iji olu ike si onye ahụ akwapụ gị ebe anụnwa, si ebe anụnwa pụọ, ụda olu gị ahụ nke ndị bekee na-akpọ intonation or pitch bụ ihe ga-egosi ma ọ bụ ma iji olu ike kwuo ya ka iji olu ntakịrị kwuo ya, nke na-egosi mpụta dị iche iche. Ọkwa ị na-aghọta? Ya mere, mgbe mmadụ na-eme ihe ọjọọ, mmụọ ya na-agwa ya na ihe ọ na-eme bụ ihe ọjọọ. Ị na-emekwa n'ihe ọma, mmụọ gị nke ndị bekee na-akpọ your conscious spirit, ịghọtago? Mmụọ ime gị ma like sụpụrụ mmụọ nke ime gị iji wee bụrụ mmadụ ya agwa gị mgbe ị na-eme ihe ọjọọ. Mmụọ gị nke ijikwa bụrụ mmadụ agwakwa gị mgbe ị na-eme ihe ọma. Ya bụ, mgbe ị na-eme ihe ọjọọ na mgbe ị na-eme ihe ọma, ịma. Mana isiokwu anyị bụ ka ị ga-esi marasịa ihe bụ ihe ọjọọ, ị na-eme ya. A na-eme ihe ọjọọ n'ụzọ dị iche iche. Ị nwere ike ime ihe ọjọọ megide mmadụ ibe gị. Ị nwere ike ime ihe ọjọọ megide mmụọ ala. Ị nwekwa ike ime ihe ọjọọ megide mmụọ nọ n'elu, megide mmụọ nọ na mmiri, megide mmụọ dị ebe niile dị iche iche, megide mmadụ ibe gị, megide ezinụlọ gị, megide nwunye gị, megide ndị enyi gị, megide ndị ụmụnne gị. Ka ihe ọjọọ ị na-eme, biko kwụsị, ọ dịghị mma. Ihe ọbụla ị na-eme mmadụ ibe ga na-atụsị anya mmiri, ọ ihe ọjọọ imele, ọ dịghị mma. Ihe ọbụla ị na-eme obodo nye ntị ha ahịa, kwụsị ya, ọ dịghị mma. Biko ka m na-arịọ, na ị na-achụ ego n'ụzọ na-ezighị ezi, ọkwa ihe ọjọọ ka ọ dịghị mma. Mgbe ị na-eburu mmadụ ibe gị echiche ọjọọ n'obi, ọkwa ihe ọjọọ ka ọ dịghị mma. Ụfọdụ mgbe ihe ị na-eche na mmụọ gị, ị nwere ike chee ka ọ dịrị onye ọjọọ, ka onye a na-ebe akwa mgbe niile, ka biznes onye ahụ ka ọ tụchie, ịghọtara, ka ama onye ahụ ka o chie. Ị nwere ike ihe ndị ahụ emebeghị, mana ihe ị na-atụgharị n'uche gị ka o mee mmadụ ibe gị, ọkwa ihe ọjọọ ka ọkwa ihe ọjọọ ka biko ma mụ onwe m ma ụnụ nwa na-ege ntị, ka anyị gbaghara ihe ọjọọ ọzọ. Ihe ọjọọ ị mere mmadụ ibe gị, ga-akwụkwọ ụgwọ ya. Ị ga-akwụ ụgwọ ya. Ị nwere ike ị ga-akwụ ụgwọ ya ugbu a, mana ị ga-akwụ ụgwọ ya n'ọdịnihu, ma ụmụ ga-akwụ ụgwọ ya. Ọ ya ka na-akpọ nemesis. Ọ dịghị mma. Biko, onwe na-enwere ihe ọjọọ ị na-eme, sepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Biko ka m na-arịọ unu. Ịma ihe ọjọọ na-atọ ọchị,
pụta ọ na-enye mwute n'ime obi, ọ na-enye mwute n'ụzọ dị iche iche na ị hụrụ ọganiru mmadụ ibe gị ịchọghị ya. Ọ ihe ọjọọ ka ọ biko ka anyị gbara ihe ndị a ọsọ, gbara ihe ọbụla ga-etinye anyị na nsogbu ọsọ, dowe iwu obodo, dowe iwu ụka. Na-aghọta, ịmara ihe a sị gị emela emele ya, ịmara nke ị kwesịrị ime mee ya. Gị bụ nwoke na-ene m anya, ịhapụ ezinụlọ gị ga-enyere aka, gị na-enyere nwa agbọghọbịa nọ n'ezi aka, ọ dịrọkwa mma. Asị m ga-enyere nwa agbọghọbịa aka, asị m ga-enyere ndị nọ n'ezi aka, mere onwe ka ezinụlọ gị ga-esi wee nọ n'afọ, i were ike ịnwetere na-ekpofu n'ezi. Ụmụ gị a na-ebe akwa, nwunye gị a na-ebe akwa, ezinụlọ gị a na-ebe akwa, ka i were nwa akụ ahụ i wetere na-atụsasị n'ezi. Ụfọdụ na-awụ ha ga-ejide inyere ụmụnne ha aka, ara ha ahụ, ọ dịghị mma. Nyere ụmụnne gị aka, nyere nwunye gị aka, nyere ụmụ gị aka, nyerekwa ndị agbata obi gị aka. Ụfọdụ ga-anọ ndị agbata obi gị onweghị ka ọ dị ha na-aza omere ọra, ha pụọ na mba ha na-emesisi, ha batazie n'ogbe onweghị ihe ha ga na-eme, ha bata n'ogbe ha tịkọọ aka. Ọ dịghị mma. Nyere ibe gị aka, nyere nwanne gị aka, nyere ikwu gị aka. Nwa na onwe nkwa ka m nyerekwe ndị be anyị aka. Nweta ọdịrị m n'aka ka m nye aka, inweta ọdịrị gị n'aka nye aka, nye aka, nyere ụmụ ogbenye aka. Biko ka anyị gbara na ihe ọjọọ ọsọ. Ihe ọjọọ adịghị mma, ihe ọjọọ ụtọ ụlọ o si wee dị, biko ọ dịghị mma, ka anyị gbara na ya ọsọ. Ọ ya ka m na-agwụ na-asị unu biko n'ụbọchị nke taata ka anyị gbara ihe ọjọọ ọsọ, ma mụnwa ma gị na-ege m ntị, ka anyị gbara na ihe ọjọọ ọsọ. N'ihe ọjọọ adịghị mma. Mgbe anyị na-agbara ihe ọjọọ ọsọ, sọsọ ihe ọma na ihe ga na-ewetara anyị obi aṅụrị, obi ụtọ ka anyị ga na-ahụ. Obi anyị adị sarara, dị siriririri, nrịarịa agba ọsọ n'ebe anyị nọ, ihe isi dosi n'obi agba ọsọ n'ebe anyị nọ, ihe isi ike agbakwuo ọsọ maka anyị na-eme ihe ọma. Biko ka ị na-atụsara m ozi a, biko na-etinyekwara anyị aka na share button. Ọkwa Angel Chicks Vibes TV na-ekwu udo, ka emesịa ngwanụ.